Ndị be anyị ndewonu. Ife anyị nwere ikwu maka tata bụ ihe gbasalụ ọdịnanị na omenala, itinye ọdịnala na omenala Igbo na ife a na-akpọ curriculum ụlọ akwụkwọ anyị gasị n'ala Igbo. Ịga ụlọ akwụkwọ nọ n'ala Igbo kịta gburugburu, ihe afụ bụ na-akụzi CRK, which is Christian Religious Knowledge. Ọ ya na-akpọ oge anyị pelimpe, ọ ya na-akpọ kịta, mana ihe a na-akụziri ụmụaka anyị. Mana onweghị ebe a na-akụziri ụmụaka Igbo ọdịnala ife dịvalụ n'ala Igbo mgbe gboo. One anyị nwa bụ ndị Igbo si ejekwulu Chukwu, onwe ya na-akụziri ụmụaka anyị n'ala Igbo. Ya mere na onye tocha, onye gụcha praịmarị, gụcha sekọndịrị, ma gụcha yunivesiti, onye pụtazie o bulie ndị na-akọrọ ya n'ụlọ akwụkwọ na ndị ọdịnala bụ ndị ọjọọ, na ọdịnala bụ idol worship, no paganism, no it is not godly, you know. Onye buluzie ihe ahụ pụta, ihe mere onye ahụ isi ya jee gbaa afa ma ya jee jụọ ese, ọ sị na ọkọ ya jee na nke dibịa na ndị dibịa bụ ndị ọjọọ. O wee banyete n'okwu anyị na-ekwu ihe gbasalụ na ọdịnala abụghị ihe ọjọọ, na ọdịnala bụ onye anyị nwa bụ ndị Igbo si ejekwulu Chukwu. N'ịbata na ọdịnala n'ihi amali ihe bụ chi, ịmali ihe bụ agwụ, ịmali ihe bụ ndị ichie, ndị nna nna gị ha, ịmali ihe bụ ana be nna gị, ịmali ihe bụ anyanwụ. Ụmụ ihe a ịmali onye ha ncha anyị na-esi wee tikọnye aka wee na-eduje anyị na n'obi Chukwu, ihe gbasalụ Chineke. Ọ ya bụ ọdịnala. Omenala bụrụ ọdịbendị, ihe ndị one ndị si eme, ma na-agba akwụkwọ, ma na one si aga ọjị, ma mmanya eji agba nkwụ, ihe niile a one si akwụzi, ihe niile a bụ ihe dị na omenala. Mana anaghị akụzili ụmụaka anyị luo ebe kwesịrị ịkụziele ha ya. O wee mee na o nwelu ebe bụ oluzie, ọ na-ahịa anyị ahụ, anyị nwa bụ ndị Igbo, na onye Igbo ya pụta asị ya na ndị nna nna ha si na-egbulu ha anụ. Ọsị mba chaa, no idol worship, mana ọ pụọ oje abatu oje gbuo anụ, Christmas luo ogbu anụ, Easter luo ogbu oluchi ndị ọcha anụ, gbuzielu nna nna gị ha anụ, mba chaa, no idol worship. Mana ọ bụ na-ebido n'oge from nursery 1, nursery 2, nursery 3, ma ha ka hapụgodi ebidogodo na primary 1, a na-ewepụtali ụmụazị ihe bụ ọdịnala, kedu ihe bụ chi gị, kedu ihe bụ agwụgwụ, kedu ihe bụ Chukwu, kedu ihe bụ nna nna gị, kedu ihe onye bụ ndị ichie, onye bụ ụmụada, kedu ihe bụ anị, kedu ihe bụ alụsị. A na-atụpụtali ya tupu onye ahụ eluo ke a na-akpọ luo primary school, you know, finish gụcha primary school, banye secondary, before tupu onye ahụ elute university, ọ na-aghọta na ọdịnala na-ekwu okwe na ihe abụkwa Igbo nwee tupu ndị ọcha wee bịa. O nwezi ihe na-agwa ya ji eme n'ọdịnala, ọma ndị a kọ ihe aka ekpe. Mana anyị hapụzielie anyị nwa na-eme ọdịnala, na-eme ọdịnala n'ime nke ha, na-eme na nzuzo. Ndị anaghị eme ọdịnala na-aga ụka, oluzi kịtazi ihe adịzie n'so, ihe mebichago, apụtazie oge ọbụla na soshal midia, a na-anụ ọgụ ịpụtakwa maka ọdịnala. Ndị be anyị bụ na-aga ụka achụwago a na-akọ. Kedu ihe na-achụlụ onye anaghị achụgo? Ọdịnala Igbo dị n'ala Igbo, ndị ụka bụrụ bịa eziokwu na-enwelu ndụ na-agwọ ajọ ọgwụ, na-egbu mmadụ, na-eme ihe ọjọọ dị iche iche, ewoluzie ha nọ ha nwa bụ nọ ya bụ ọdịnala. Ọ bụ ya bụ ọdịnala. Onye si wee nwee ihe a na-akpọ a good and a bad person, onye nwere obiọma na onye nwere obi ọjọọ. Onye aka o si wee dị n'enyi na-eme n'ụwa. Onye nwere obiọma jide egbe, owelie dowe na be. Onye nwere obi ọjọọ jide egbe, owelie jee chọwa onye ọ na-agbawu. Onye aka ọ dịkwa n'ụka. So o wee bụrụ ya na anyị nwa bụ na-eme ọdịnala ya gba mbọ ka anyị bido ịgbasa ya bụ ozi. Ebe ọ bụ na ị nọ n'ezinụlọ gị na ụmụnna, ma ndị nọ na gọọmenti, ma ndị na politiks, ebido kwupụtawa kịta na-ekwesịrị itinye ọdịnala na omenala na kọrịkọlọm anyị n'ala Igbo. Ya ka ọ ya bụ na onye tolitecha ozuo
nwata Igbo tonitecha agụcha akwụkwọ ozuo ezuo anyị techazie ọdịnala na omenala Igbo na curriculum anyị kwuwe maka nka na ụzụ anyị nkwe na our science and technology mana ịmapụta jebe na nka na ụzụ ma ihe dị n'akara aka mmadụ ọ bụ na nwata ahụ ịmabeghị onye nọli ụwa ịmaghị chie ịmaghị ma medicine ị na-epush ka o je memo emenwu medicine ịmaghị ma engineering ị na-etinye ka o je memo emenwu engineering n'akara aka ka o si esi ebe ahụ banyezie na nka na ụzụ our science and technology nke onye emenwu nke dị onye n'akara aka ụmụ Igbo ọ dị oke mkpa na we start the campaign now anyị ebidokwu maka anyị kịta anyị agbasawa ozi a na anyị etinye curriculum na anyị etinye ọdịnala na omenala na curriculum anyị na ana Igbo ma apụta kịta na asị na-edego m curriculum ana Igbo ya use amụghị m Igbo ọ bụghị m abụ nna Igbo mana ọ dịla anyị nwanọ ya na-akpọ akademia anyị tikọọ isi ọnụ anyị ebupụta curriculum ịjụọ m onwekwara ụfọdụ ihe ndepụtagolo one esi wee bido na primary school mana anyụkọ mamịrị ọnụ ọgbọ ụfụfụ anyị nwa na-eme ọdịnala anyị tikọọ isi ọnụ anyị amazi ebe ya ebido ka o wee bụrụ na onye na-apụta bụ tupu onye ahụ a na-agụta secondary school onye ahụ amalụ ihe gbasara ọdịnala na omenala ka akpọzie ego the basics so that isi mmadụ n'onwe ya na-eme na ihe adịrọ fiacham na-eje gba afa onye ahụ amalụ na afa a na-eje agba abụrọ na-eje egbu ya egbu na-eje ebepụ isi were agwọ ọgwụ ego mbanụ amalụnụ ụmụ Igbo bikonu ihe a bụ ihe nsi ka m kwupụta ị na-eme ọdịnala biko nne na nna na-eme ọdịnala ezozina ya ezo ị na-eme ọdịnala ezozina ya nwunye gị ị na-eme ọdịnala ezozina ya di gị ị na-eme ọdịnala as a form of spirituality onye anyị ma bụ ndị Igbo si ejekwulu Chukwu ejekwulu the divine ezozina ya ezo ọ bụghị ya na-ezo ezozina ya ụmụ gị kọgharị bụ ị na-ezo ofu ụbọchị nwa gị abata akọṅa ya isi na nnu na akwụkwọ ọbata si daddy papa na ndị na-aga ọjị bụ ndị idol worshippers ma fụzi ọnụ iji agwa nwa ahụ na-asị maka na why ị na-ezo ezo were eme ọdịnala ị na-ezo ezo were aga ọjị o nwere ka apụ akwụkwọ ịgọrọ ọjị bikonu onye na-eme ọdịnala ya na-emepụta ya n'ọdịnala abụghị ihe ọjọọ ị na-emepụta ị na-akụziri ụmụazị ha na-amụta ebe a ka anyị ya bịa na njedebe ife onyonyo a onwe ihe nwere itinye maka okwu a ma ọ chọọ n'inwelu ebe ya esi wee batawa n'okwu a ihe gbasara na the curriculum ọ bụrụ onwe ndị detugolo ma onwe otu isi wee mata mụ na ya esi wee gaa ya ma ije ide na comment section ma idetelu m ozi na inbox ka anyị bidogodo ebido ma ha ọlụ mbụ mmụọ zie m ozi ezipụta nya nzipụtazi elu Igbo ihe Igbo ji ozi ahụ wee mee bụ n'aka anyị ka ọ dụ so na anyị ya agba mbọ na anyị nwa nwe obodo tupu ụka wee bịa ama hapụzi isi aka wee na-agba ụrịọm anyị agba mbọ ka anyị tinye ọdịnala omenala anyị na curriculum asụkwa m ndị na-emesi arịke na ndị na-aga ụka ha aga na ị na-aga mana ihe ha sizi n'ihe na-aga ụka n'ihe na-akụzi si arịke ịbịazie iwepụ ọdịnala nke ihe dụ na ya tupu ebute ụka mbanụ eme ọ bụ na ụlọ si na tinye curriculum na tinye ọdịnala na curriculum a n'Igbo anya manụ ekewa ụlọ akwụkwọ ụzọ abụọ enwe nke ndị na-aga ebe anyị na-akụzi CRK anyị nwere nke ebe anyị na-akụzikwa ihe ndị ọzọ ma maths ma English ma Igbo ma physics ma chemistry akụzie maka ọdịnala na omenala akụzie maka nka na ụzụ nwe certificate na ewepụta certificate nke anyị apụtawa anyị chanyere bụ ndị Igbo Constitution Nigeria melie Constitution ana Igbo melie na enwere ya na-akpọ
freedom of religion and freedom of worship. Ịma mpụtazi maka na ndị na-aga ụka nọ na majority ịghọta bịazie na-anọkpa ndị nwe obodo. Anyị nwa bụ ndị ọdịnala nwe obodo. Ndị nna nna anyị ha sị na ọdịnala ya adị, ụka ya adị oge ha nabatara ndị ụka, mana kịtazi ndị ụka na chọzi ịchụpụ ọdịnala ka sọsọ ụka dịle ọma nkwekwe so na ihe na-ekwu bụ na ọdịnala ya adị a na-etinye na curriculum. Onye nwere ihe o etinye biko ya tinye ọnụ n'okwu a na comment section. Ebe ọ bụ na ifulu ozi a biko ikesa ka ndị be anyị ndị nọ n'ime ọdịnala mmalụ na anyị nwere ọlụ n'onwe ebe anyị na-eje ekwuokwana ya bụ okwu biko nụ. So ebe ọ bụ na ifulu ozi a kesa anyị ebe a ka anyị ebe na njedebe ife onyonyo a ụmụnne m ụmụ Igbo ka ọ dị na ọ ya dị n'oge ọzọ deemenụ.